in there. Pouring in progress. Okay, kagi wakwan. Kabi si join. Mkpọ afa gị ọmụmụtu onwe gị. Ana m joining from United States of America. United States of America. Where exactly? Ohio. Ohio. Ebe ọ na-akpọtụ akpọtụ. Daalụ rinne. Francis gị nwakwan. Francis Ugoji. Adị m sure na ọ na n'ihe m na-ekwu. Ka onye ọzọ for Chinwe. Kedu ebe isi join from? Hmm? Where are you joining from? Where are you joining Chinwe. from? Where do you Where? live? Where do you live, Jimmy? Ebimna. Ebimna, UK. Say that. UK. Okay. Ebimna, UK. Ebe na UK. Na Kent. Kent. Okay. I sikwa from unu na-travel na-ejezu mba niile. Kịta amago m na onwe ebe a na-akpọ Kent na UK. Daalụ rinne. Thank you. Okay, without wasting much time, ọ dị ka anyị ga-ebido. Anyị ga-ebido with Somkene ikpeela anyị opening prayer. Somkene. Okay, amakwa mma Somkene adịgo ready. Adị m ready. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị bi n'eluigwe, daalụ maka ụbọchị nke taa. Daalụ maka ndị nkụzi anyị, ndị nne na nna anyị, ndị klaasị anyị, Coach Noni na Umuoma Igbo Academy. Daalụ maka inyere anyị aka mụta asụsụ Igbo ma mee ka anyị nwee ezi nghọta banyere onye anyị bụ. Biko gọzie emume anyị nke taa, ma gọzie anyị ka anyị na-eto n'egwu nke gị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Amen. Okay. Onye ọbụla daalụ or welcome. The next thing not on our agenda. May share screen ka onye ọbụla na-afụ ihe anyị na-eme taa.
Not even connected yet. On this. Okay, sorry for the break in transmission, but the next thing on our agenda, the highlight reel ga-egosi our journey so far ka anyị si bido n'Umuoma Igbo and n'ebe anyị nọ kịta. So stay tuned and enjoy. Today, we celebrate a journey of identity, culture, and pride. A journey where children who once hesitated now speak Igbo with confidence. A journey where families came together to keep our language alive across borders. Welcome to the Umuoma Igbo Academy passing out ceremony, a celebration of our children, our parents, and our collective victory. Each child you see here has worked with diligence. They showed up, they tried, they gave themselves diligently, and today we honor their courage. We also honor our amazing parents for believing in this vision. Umuoma Igbo Academy is not just a school, it's a cultural home. It's a safe space where every child learns that I am Igbo, I belong, and I matter. Our wins are not by accident. They are a result of intentional teaching, structured learning, consistent practice, and a team deeply committed to excellence. This is the Umuoma difference. This is what culture and competence looks like. And to everyone watching out here, today you are invited. If our children could do it in weeks, imagine what they can do in months. Identity cannot wait. Language cannot wait. The future cannot wait. Umuoma Igbo Academy, raising cultural intelligent children worldwide. Anyị akọọlụ na Umuoma Igbo aka. Unu ncha niile mutucha mic unu na-akụ aka. Kedu ka a ga-esi n'ihe unu na-akụzi? Biko ọmutuo unu ozugbo. Kụọ aka. Clap your hands, Chini. Yay! Anyị ege ntị n'ihe play kịta. Onwe onye ga-agwa m ofu ihe o nweta from ihe play kịta. Ka ihe ịmụta. What stood out for you? Mụ na-ekwutere ya onwekwa onye ga-graduate taa. Aya omutu ofu onye omutu who bell the cats. Unu achọ ka e play ya ọzọ ka onye ọbụla gezie ntị. Yes. Yes, ka e play ya ọzọ. Okay. Mme play ya ọzọ ihe ege ntị ọfụma. Dishon ịmụta 1 or 2. Ihe bụ a whole graduation ceremony. And unu kwesị prove that you are worthy to graduate. So ihe ege ntị ọfụma. The video bụ maka ebe anyị si bido and ebe anyị nọ kịta and ebe anyị na-aga as an academy. So ịnọrọ in an organization, ọ na-adị mma ka ị malụ ebe that organization na-aga. What is our vision? So coach anyị bụ ihe kwuru okwu na video, anyị ege ya ntị ọzọ fi ihe okwu and ebe o du anyị aga. Okay, be ready.
Today we celebrate a journey. Is it this video? Yeah. Okay. Let's see. Today we celebrate a journey of identity, culture, and pride. A journey where children who once hesitated now speak Igbo with confidence. A journey where families came together to keep our language alive across borders. Welcome to the Umuoma. I went on the transmission problem, but we are going to get back on track. Video but we'll get it sorted out. Candy join I go introduction. Kedu ndị bịa late? A na-akwụkwọ ụgwọ late ebe a. If you don't identify yourself, I will identify you. A na-akwụkwọ ụgwọ late coming ebe a. Onweghị chọọ ikwu na ọ bịa late. Mụ na feso. So. Kedu ebe unu si akpọ from? I see the Lincoln, Nebraska. You have to talk now. Sit properly. Really? Vampire outfit? Is that all you got? As my cake? Yeah. Are you hearing anything? Oh, right. Oh, right. See, folks, 11 o'clock. Be cool. Right. Be clear. Connor, my man, put me up. Leave the good news on there. You are muted. We can't hear you. Oh, sorry about that. We are about to replay the video so that onye ọbụla ga-ege ntị gwa anyị ihe ọ mụta. Sports guy asking very girl for help with his homework. No, I thought we could, join forces. Video ya kwezi play, ma kwezi. Ima na una adigolo ki ayi move on. That's how you want to say it. Ka host I okay player from her own end. I don't even know if it is from Una na anu ihe the video na play. No. I don't know anything. Okay, thanks for the feedback. I Japaniru. I Jeniru. Next. The choir, did you ready? Today we celebrate a journey of identity, culture, and pride. A journey where children who once hesitated now speak Igbo with confidence. A journey where families came together to keep our language alive across borders. Welcome to the Umuoma Igbo Academy passing out ceremony, a celebration of our children, our parents, and our collective victory.
Each child you see here has worked with diligence. They showed up, they tried, they gave themselves diligently, and today we honor their courage. We also honor our amazing parents for believing in this vision. Umuoma Igbo Academy is not just a school, it's a cultural home. It's a safe space where every child learns that I am Igbo, I belong, and I matter. Our wins are not by accident. They are a result of intentional teaching, structured learning, consistent practice, and a team deeply committed to excellence. This is the Umuoma difference. This is what culture and competence looks like. And to everyone watching out here, today you are invited. If our children could do it in weeks, imagine what they can do in months. Identity cannot wait. Language cannot wait. The future cannot wait. Umuoma Igbo Academy, raising cultural intelligent children worldwide. Okay, I've replayed the video. So, onye ga-ebelu the cards. Kedu ihe unu mụta? Ka ihe stand out for you in this video? Onye chọrọ ibel the cards. Ọkwa coach unu, onye nkuzi unu, principal of this school. Ọkwa nyawa bụ ihe made this video. So, onye chọrọ ime her proud. Do you want to make her proud? Bail the cards. Coach na-ebezikwa akwa. Ụmụ Igbo enweghị ike ikwu ihe ha mụta. Nwa onye ga-graduate taa ka ọ mkpọba afa. Chinwe, oh yeah. Took. Look. Took. Okay. Chinwe na-achọ ibela anyị. Yes, Chinwe na-achọ ikwu okwu. Ngwa Chinwe. If you want to na-anụ. speak Igbo English if you want. Go on. No? Okay, Uje kwerekwa Chinwe kwu okwu. Chinwe, isikwa na English ka ị asụ nsogbu adịrọ, sụba nnọọ. After all, video nwa bụ n'oyibo ka coach so ya. You want to speak English? Okay, go ahead then. Say. Everybody's waiting for you. Talk. What did you watch in the video? Oh, But you said you knew. okay, she has given up. Sorry. It's okay. Dabi, di nwakwan. Look. Dabi. Kedu ebe ị nọ? I'm here. Dabi, m na-echekwa gị. Ị na-ekwu okwu? Ngwa. Ọsọ gị sụọ ya n'English, ọsọ gị sụọ ya n'Igbo, ọsọ gị sụọ Igbo. Because Dabi dịka ọ chọkwa igive up. Onye nkụzi unu bụkwasị akwa ka ọ na-ebezi ebe a. Mana nsogbu adịrọ ka anyị gaa n'iru. The next thing on our agenda bụ introduce our valedictorian. And as I call on our valedictorian, achọrọ m ka onye ọbụla wepụ mutin ya kwuo ezigbo aka maka na ọ dịrị izi. Onye ọbụla wepụgo mutin, unmute yourself as I'm calling our valedictorian's name. Onye ọbụla na-akụ aka. So our valedictorian for this academic section is Chinemerem Iwuchukwu. Aka gị.
A na-akụkwa aka ebe a onye ọbụla ka dị muted kụba n'aka Chinemerem idigo ready Ndewo ndị nne na nna, ụmụnne m, grandpa, grandma, aunt, uncle, and everyone here today. My name is Chinemerem David Iwuchukwu, and I am proud to speak on behalf of all the children of Umuoma Igbo Academy Maiden cohort. We started this journey. Many of us were shy. When we started this journey, many of us were shy. Some of us could only say a few Igbo words, and some of us were even afraid to try. But today, we stand here in confidence. We have learned how to introduce ourselves, how to talk about our families, how to make simple Igbo sentences, and how to enjoy our language without fear. This is Nko Owem. Ndewo, aha m bụ Chinemerem. Adị m afọ 9. Ebi m na Southampton, England. Onye isi ala anyị bụ Gọvanọ Hope Uzodimma. Abụ m onye Akọkwa n'Imo steeti. Ihe na-amasị m bụ ịgba bọọlụ. Anyị gwuru egwu, anyị gụrụ nta akụkọ, anyị mụrụ egwu Igbo dị iche iche and grew together. And with every lesson, our Igbo became stronger. To our parents, we say Dalu Rinne for believing in us, for pushing us and giving us the chance to learn the language of our people. We will make you proud. To our teacher, Coach Noni, Dalurinne, for teaching us with love, for making Igbo fun, and for helping us find our voices. And to all classmates, I am proud to every one of you. Let's take it to the next level, speaking Igbo with pride, no matter where we live in the world. Today is not the end. It is the beginning of who we are becoming. Anyị bụ ndị Igbo. Anyị na-agba mbọ. Anyị bụ Umuchukwu. Anyị na-edozi obodo. Anyị bụ Umuoma Igbo Academy. Daalụnụ. Thank you, everyone. Congratulations to us, the Umuoma Igbo class of 2025. a na-akụkwa aka ebe a kụba aka Chinemerem well done. You made us proud. It had more than valedictorian speech. It had presidential speech. It had the speech and a son the day of president winning election. President-elect winning election. I say I behind a speech. This is what the speech sounded like. Yes, so. Well done, Chinemerem. We are proud of you. Yes, so. Yes, Umu Igbo kwenu. Yay! Umuoma Igbo kwenu. Yay! Umuoma Igbo kwenu. Yes. Okay, moving on. The next thing on our agenda bụ nta akụkọ club presentation. Ha adịgo ready? Onwe ga-agwa m ihe bụ nta akụkọ. Kedu ife o mean? Before I usher her in, kedu ife nta akụkọ mean? Ekeka ngwaza. Nta akụkọ pụtara newscasting n'Igbo. Newscasting. I like nke isi sụọ ya. Nka na-emegodi nta akụkọ mean. I wee sụọ ya n'Igbo ọfụma. Nta akụkọ pụtara newscasting. That's good. I'm proud of you. M ga-join the class now. Ka m na-asụzi express Igbo happy na-mix English. When I get welcome as part of your classmates. Okay. Ngwa nta akụkọ club, you have the stage. Nnọọnụ, Igbo ndị ọma ji
eme ọnụ. Ekene m unu. Anyị na-ege ntị na nta akụkọ nke si na Umuoma Igbo broadcast. Aha m bụ Chukwuekike anyị bụ ndị mụ na ha nọ bụ ndị mụ na ha nọ bụ Dabeluchukwu anyị bụ. Gee ntị nụrụ okwu na-eso akụkọ. Ọ na-akpọtụ taa n'ime Umuoma Igbo Academy maka emume ụmụakwụkwọ mbụ ya. N'Umuoma Igbo Academy taa, anyị na-eme emume nke mbụ maka ụmụakwụkwọ anyị. Kamgbe izuụka 13 nke ọmụmụ ịsụ asụsụ Igbo, ụmụ anyị nwere ike ịkọwa onwe ya mee ahịrịokwu dị iche iche ma gosipụta njirimara ha n'obi ụtọ. Obi dị anyị aṅụrị maka ụmụaka niile ya na njem ọma dị n'ihu. Anyị na-eche ka onye nta akụkọ nke abụọ. Onye nta akụkọ Ndewo, nke abụọ aha m bụ Dabi. Nwa niile na-eme emume St. Nicholas ka ekeresimesi na-apụdebe. Nwata ọtụtụ ụmụaka na ezinụlọ na-eme emume St. Nicholas Day, nke na-eme kwa afọ ụbọchị ke-6 na Disemba. A na-echeta St. Nicholas, onye bụ onye nsọ mere ka akụkọ Santa Claus malite. Ekeresimesi bụ oge obi ụtọ, onyinye na-ekekọrịta ịhụnanya nwanyị niile. Ebe aka akụkọ anyị na-abịa n'isi njedebe. Daalụ maka ige anyị ntị. Soro anyị n'akara Umuoma Igbo Academy na Instagram na Facebook yana ekwentị 403-356-7044.
ka amụta Igbo jezu mba niile. Daalụ. Daalụ. A na-akụkwa aka ebe a, kụbalụnụ ha aka, kụbalụnụ ha aka. Ọ dịkwa izi ime news. Stop. Ndị nta akụkọ daalụnụ rinne. Okay. The next thing, ndị kwaya adịgo ready? Ndị kwaya unu adịgo ready? For our song. Okay. So share screen kịta anụ a. Ngwa mpịkwa na play unu agụba egwu. Ije na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Ka anyị jee na Bethlehem, ebe mụrụ Jizọs, onye nzọpụta. A mụrụ ya n'ụlọ ọnụ. A mụrụ ya n'ụlọ ọnụ. Aha ya bụ Jizọs. A mụrụ ya n'ụlọ ọnụ. Onye nzọpụta ụwa. A mụrụ ya n'ụlọ ọnụ. A mụrụ ya n'ụlọ. A mụrụ ya n'ụlọ ọnụ. Dị aka ya. Anyị mụrụ ya n'ụlọ ọnụ. Ije na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Ka anyị jee na Bethlehem, jee na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Ka anyị jee na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. A mụrụ ya n'ụlọ ọnụ. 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 Jee na Bethlehem, ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Okay, ka anyị jee ebe ka anyị Bethlehem. na-eje? Bethlehem. Ebe a mụrụ onye? Jizọs na Bethlehem. Ebe a mụrụ Jizọs. Ebe a mụrụ Jizọs, onye nzọpụta. Mma jụ na ajụjụ kịta. Kee ihe ka anyị jee na Bethlehem milo? Ka ife ọpụta n'Igbo. Jani. Okay, ka onye nwee ike ịgwa anyị ka anyị jee na Bethlehem ebe a mụrụ Jizọs, kedu ihe ọ pụta n'Igbo? Egwu anyị gwụchapụ kịta. So ndị sa egwu egwu na-enwe ike ịgwa anyị. Dabi na-eweni aka. Dabi ngwa. Anyị jee na Bethlehem pụtara let us go to Bethlehem. That's good. Let us go to Bethlehem. Ebe a mụrụ onye? Jizọs. Ọnwa ajụjụ ọzọ mma ajụ. Onye ga-azata nke anyị akụli ezigbo aka. N'ụlọ anụ, ka ife ọpụta? Anyị go ya n'iwu kịta. N'ụlọ anụ. N'ụlọ anụ, ka ife ọpụta n'Igbo? N'ụlọ anụ pụtara he was born in a manger. Yes. Hey, kedu onye kwu ihe a? Our valedictorian Chinemere ma ọ gị kwuru ihe a? Ee, daalụ rinne nwoke ọma. Ebe ụlọ anụ is manger. Thank you so much for that answer.
The next thing on our agenda is to play the celebrants' videos. Can you celebrate here? Our graduands. Ndewonu, aha m bụ Chinemerem David Iwuchukwu. Abụ m onye Akọkọra n'Imo Steeti. Ebi m na Southampton. He A B C D V foto gị mara mma. He I G he hapụ m aka. Mmiri O P iri na otu, iri na abụọ, iri na atọ, iri asatọ na otu, iri asatọ na abụọ. Kedu aha ụlọ akwụkwọ gị? Aha ụlọ akwụkwọ m bụ Federal Junior School. Ọ kpụtụrụ akpọtụ na Umuoma Igbo Academy. Ndewonu, aha m bụ Chinemerem. Achọrọ ịgwọ abacha. Igbo amaka. Iwu na-adịkwa n'ọkụ. Ama m na enwe so many people video ha adịrị ebe a. Our social media manager did not meet up to expectations. Anyị na-enwe nsogbu technical problems with videos ndị mmadụ, so gbaghara na anyị. Onwe ka anyị si nweta ya before the end of this program, anyị play ya. But if not, biko iwu na-adị n'ọkụ. Iwe gị dịkwa ọkụ, ịgwa m ka mma ka m ga-esi meda gị obi. Daalụ rinne, thank you. The next thing on our agenda bụ ka anyị kpọọ our coach. A na-akụkwa aka ebe a, biko na-akụ n'aka. Unu afụbe coach unu since o nwere onye jụrụ ese ma coach ọnọ. Kedu ka unu asị onye nkụzi unu since how many minutes ago? 44 minutes. O nwere onye jụrụ ese. Biko kuba n'aka as I welcome Noni. For your coach. Clap for your coach. Welcome charge. Coach Noni, biko. Thank you, Baharam Rinne, for not calling you earlier. But you have the stage. Ndewo. Ụmụaka ndewono. Ndewo. Anyị na-akụkwa aka ebe a. Anyị na-akụ aka. Anyị na-akụkwa aka ebe a. Onye ga-agba egwu ihe a? Ga-agụ. Onye ga-agba egwu Iya. Onye ga-agba egwu Iya. ga-agba egwu. Ariel ga-agba egwu Iya. Tọmma ga-agba egwu Iya. Ga-egwu. Tiwe ga-agba egwu Iya. Kachi ga-agba egwu Iya. Tọmma ga-agba egwu Iya. Ga-egwu. Ọ bụ ifere na-eme unu ọ bụ ifere na ọgbọbịa ọ bụ ifere na-eme unu ị ga-agba egwu ị ga-agba egwu ndewono kedu ndị na-enwe ahụrụ ebe a biko kụba n'aka kụba n'aka kụba n'aka kụba n'aka
Oh my God. I'm so super excited seeing all of us today. Sọmma Chimdi ụtọ mmasị mụ na ụnụ agbalị ka onye ọbụla ụnụ mere ọfụma daalụnụ rinne si kamgbe 13 izuụka 13 anyị na-agba mbọ wee na-abịachite klaasị anya na-eme assignment na-asụ Igbo. Ụfọdụ n'ime anyị amabụrụ dịka esi asụ Igbo, ụfọdụ bata klaasị na-ene si a ga-eje eje ka anyị ana mana look at you mgbe akọrọ onwe n'aka Ariel kubaka amazing. Okay, ndị be anyị ekene m unu rinne. I'm so happy and excited and very elated at this moment. Ndewo nu ndewo obi bụ sọ anwụle maka ụbọchị nke taa. Ọ dị ka ihe ama mmemme mana Chineke n'obi ebele eme anyị wee nwee ike ịgbakọta wee celebrate progress, celebrate courage, celebrate confidence. I'm so excited and I'm really very grateful to every one of us for being part of this journey. So for the benefit of everybody, anyị ga-adị na-asụ oyibo na-atinyekwa Igbo n'ime ya ka a wee na-anụtatụ obere. When we began this journey, we didn't just enroll children for them to start learning how to speak Igbo. It was more focused on restoring our identity. Ụfọdụ ụmụaka n'ibe anyị amazi ebe ha si, ụfọdụ n'ime ha amakwụzidi ihe mere a ji akpọ anyị ndị Igbo. So it was a journey deeper than just learning Igbo language. It was a restoration of identity, reconnection to our homes, and a return to the roots, particularly for the upcoming generation. And look at our children now speaking small Igbo with very big courage, showing up with so much energy, so much fun, trying even when words felt like a strange thing in their mouth. Some of them couldn't even look at me when we started. Today is a different story altogether. That courage is what we are celebrating today. Many of us grew up hearing Igbo, everywhere. Anyị jee n'afịa, anyị jee na bank, anyị jee na kitchen. Ndị nnukwu nne anyị, mama nnukwu na papa nnukwu, anyị na ha na-anọ. Ụfọdụ during Christmas, anyị agbada village. Anyị na ndị ụmụ nwanne anyị ndị ọzọ, anyị na-anụ Igbo. But our children don't have this privilege. But through this academy, they are tasting a piece of our world. Ụbọchị anyị bido gụba egwu ọnwa, the week anyị nọ na-agụ our folk tales. It was so much fun. So through this academy, we are discovering that they are discovering themselves. They are discovering what makes us who we are. They are discovering that the Igbo man has a history, has strengths. The Igbo man is an industrious man. The Igbo man is a world changer who disrupts activities to make sure things happen. So parents, I want to honor all our parents who became intentional to partner with us to bring this legacy to birth today. Identity in a world that is pushing our children the other way. Our children will not lose what is theirs. So to every child here, I want you to know that you are an Igbo child, a child of God who loves to work hard, who loves to improve their environment, who is industrious, who is diligent, who is always at the forefront of making society a better place. That is what an Igbo man is. And that is what we are trying to let you understand. So your voice matters and your language is part of what your greatness will be. So today we are celebrating you. We're not just here to celebrate perfection. We are celebrating your confidence, your courage, your strength, your vigor, your showing up, your diligence. Not about being fluent, but growing your confidence and growing your identity. So this ceremony is just a reminder
that we are doing something bigger than our language learning, is bigger than vocabulary or writing, is about shaping our identity and helping us to understand who we are. And today, parents, as you watch them today, this is just the beginning. If we can do this in weeks, you can imagine what we can do in months. Imagine the pride that will radiate from them as they speak. Today, we clap for them, we celebrate them, and I na say, biko jidenu ka unu ji. Maka onye asị ya jide ka o ji, ọ pụtara na ihe ọ na-eme dị mma. So, ndị be anyị, ana m asị unu, ekene, ana m ekene unu ọfụma for being here and participating in our children showing up courageously and being so gallant in our strides. Thank you. Dalu nurinne. Ekene m unu. Igbo kwenu. I want to hear those voices. Osi Masi, unmute yourself. Ariel. Chinwe, Kamsi, let's go. Igbo kwenu. I can hear you. Igbo kwenu. See Igbo kwenu memu. Yay! Do the off your hand like this. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezeno. Daalụ our coach Noni. Biko kubalụ nu coach Noni aka n'ọdịrị ofele. Aka gị. Unu na-akụkwa aka? Yes. Nna afụ ndị iche ata ya Igbo. Hey, Ariel. Ata ya ga amaka. Nwadi Igbo. Nwaka nnọọ nne daalụ rinne. King Chinemerem. I like him okpu ndị igwe ga. Kedu afọ nwanne gị? Ihe nna afụ na screen bụ King Chinemelum. Nwanne Chinemelum, kedu afa gị? Chinemelum, wepụ ya aka n'ọnụ ka o kwuo okwu. Aha m bụ Chiena. Aha bụ Ihenna. Ihenna. Anọ m Ihenna kịta ka Ikenna. Ihenna mere. Ihenna mere. Ụmụọma unu amakacha. Hey! Unu kwado nnọọ ụbọchị taa kwado. Daalụ. Kedu onye ọzọ yi akwa Igbo? Daalụ nwoke ọma. Kedu onye ọzọ yi akwa Igbo? Kedu ndị na-emis? Gosi n'onwe unu. Show off, show off. Feso. Kedu ebe Feso nọ? Unu amakacha. As you can see, eyikwa m nke m. Ama m unu na-afụ m ọfụma. Coach link ya. Onye ọbụla na-achake. This is how you roll, Chinwe. Mama nnukwu anyị. Hey, mommy, welcome. Nekwa n'anya. Hey, everybody, welcome. Daalụ rinne. Onye ọbụla amakacha. The next person mma akpọ on bụ our faculty, our matriarch, Dr. Ngozi Obinanu. Ọnọ ya? Ọ pụtabe? Okay. Special guest is the person that will come next then. Mma achọ ka our coach introduce onye ọfụma because nyawa bụ ihe ga-enye ugwu dịrị ya. Amarọ m ya ọfụma mana m na-eche ka our coach introduce ya. Coach, over to you. Okay. Umuoma Igbo kwezuenu. Yay. Okay. Anyị chọrọ ịkpọbata nnukwu mọmị anyị. Special guest of this occasion. My lovely auntie, my mentor, a na-akpọ ha nne ochie. When you have your mother's relation, Umuoma Igbo, unu na-anụkwa na-ekwu. Yes. Your mother's relation is, if it's a female, you call her nne ochie. And if he's a man, you call him nna ochie.
So I want to Nne introduce Ochi. my Ode deep Ochi. Nne Ochie. Nne Not Ochie. just my Nne Ode Ochie. Ochi. Nne She Ochie. is my aunt, my mentor, my coach. She's one of the leading she's the founder of Oakwood School in Lagos, one of the biggest Montessori school in the capital city of Lagos. And she's here today in our midst to honor all of us here. And I'm so honored and privileged to have her audience today, despite her busy schedules. She's cleared all of it just to show up for us. And we're so excited about her. Please make way and jam your hands for my big auntie and Inoche, Mrs. Justina Dewi. Sit up, sit up. Yes, so. I'm trying to shade. Why don't you just Yeah. Yes, ma. Yeah. Okay. Yes. Kaluno. Arena. Obi nso aṅụrị. Ka m bidogodu with coach anyị. Coach anyị, otego m gwara gị na I believe in you. Yes, so. Ife itinyela obi gị ka ime, ị ga-emepụta ya ọfụma. Yes, so. Na nwaanyị nwoke ka ị bụ. Yes. So, obi bụ m sọ aṅụrị oge m bido wee fụ ife ụmụaka na-eme. Etu o si wee kwu, ọ bụ ka ha mekarịcha ka anyị bịa today. Ife anyị bịa tata bụ ka anyị fụ mbọ ha na-agba. Ya na obi aṅụrị ha nwelu na ha na-eme ife dị otu a. Ana m agba mbọ ka m sụba ya n'onu asụsụ be anyị. Ka m wee mee ka ndị ọzọkwa na-agba mbọ ka ha gbasibe ike. Maka na asụsụ na-emeghe ụzọ. Asụsụ onema ga-enyere gị aka ịba na ebe dị iche iche. Nke ọnụ nọ na ma ndị nọ Amerịka o ma ndị mụnwa nọ na Lagos. So asụsụ anyị na-asụ n'obodo anyị a ma Hausa ma Yoruba na ijefu onye Hausa igo onye Hausa ife sụọlụ ya Hausa. Ife ọ ya eji wee meziri gị ife igolo akarịa ife igolo ego. So na anyị ga-agba mbọ ka anyị mee ka asụsụ anyị a jezuo mba niile. Ka o jezuo ụwa niile etu kochi anyị si wee kwu. Ya bụ ife na-atọkarịcha m. Kochi anyị ana m asị gị jisie ike. Ọ dị adị mfe ma ebidobe ife. Ịma na-ekwu na ibido akwa na-afụ ụfụ. Mana ibebe ha anya ọ gabazie. So jisie ike, nke a ka bụ mbido. Ka nsọlụ nke a na oyibo. This is just the beginning. The best is yet to come. You have tilled the ground. You have watered. We are now waiting for the growth. Ụmụaka, ụmụọma. Ana m ekene ụnụ ncha niile, ụnụ na-anwa, ụnụ mere ọfụma. Oge ọzọ anyị ga-abịazi. Ma ụnụ ga-asọpraịz m. Coach anyị ka esi so surprise. Ihe ịtụnanya. Unu ga-eme m ife ga-atụrụ m n'anya karịa ka unu mere tata. Jisie n'ike, adị m happy na m take part. Ka ọ ghara ịbụ ife akọrọ m akọrọ. M ga na-akwado unu oge ọbụla unu chọrọ ka m kwado unu. Daalụ unu.
Thank you. Daalụ. Hello. Ana-akụkwa Unu aka a ebe na-akụkwa a. aka ebe a. Unu a na-akụkwa aka ebe a. Ana m ekenekwa awa anchor onye na-egbupụtara anyị usoro anyị si aga. Ọ na-eme Daalụ ọfụma, ọ sị na ọ rinne. na-amụ Igbo mana ọ dị nke ị na-asụ, ị na-anwa, M na-asụ. ị na-asụ M jisie na-asụ ike, ọfụma. Na-asụ jisie ọfụma ike. mana ka ya join class ka m wee Yes. na-asụ were were ka our coach. Chukwu Ka ọ ga-enyela na-aga anyị aka, n'ihu. Chukwu gọzie onye ọbụla. Chukwu ga-enyela anyị aka ka anyị na-agawanye n'ihu. Daalụnụ. Daalụ. Daalụ. Thank you very much, Mommy Daalụ. Nzewi. Daalụ rinne. Ọ dị mma. Okay, so ihe ọzọ, coach, ka bụ agenda? M na-akpọ ihe agenda since. Kedu ihe bụ agenda, biko? Ihe nkọwa. Okay. Ihe ọzọ dị n'ihe nkọwa anyị bụ nkọwa onwe booklet. Anyị chọrọ ime booklet. Children, unu adị njikere maka booklet? Onye dị njikere maka booklet ya wenye aka ya elu. So ndị nne na nna, anyị chọrọ ịgwa unu ihe anyị na-emegasị ụmụ ihe dị iche iche anyị na-eme n'ime klaasị. Gold quest. So onye ọbụla, get ready. Yes, book it. Ọ dị mma, just give me a Are we sec. about to do a blue cat game? Yes. Oh. Be a game. Who's the winner? Me. You? Okay. I don't. Chinemerem is the fastest. He always likes to win. What's mommy? Hmm? What game are we playing? Don't worry. They'll soon put it up so that we'll see what game. With blue cat. Okay. Are we ready? Okay, ngwa. Like you could put a game. It's blue cat, Yana Maram. Gold quest. Una na full screen. Let's do the bubbles. Una na full screen. Yes. Okay. Ihe a nkọwa onwe. Ọ ga-adị mfe. Ready? So onye ọbụla banye. We don't see it. Something's blocking the thing. Yeah. Something's blocking it. I know I had to go first. It's go ahead and you are. Something's blocking it. You can only see that mine and the wire. I'm waiting for this game. I will give. Where is it? But now we can see the number. I just. Okay. When I come out, I'm doing it. The hospital. You're not muted.
Why do you always have to listen to this? Or is he playing a game? Onye ọbụla abatasigo. Onye ọbụla abatasigo. I think. Onye ọbụla abatasigo. Chinwe, are you Ma. in? Yes. Huh? I'm mean someone. Marcia? Can you please remove the M&M? Because something happened on ours. Like we accidentally pressed off. And while we're redoing it, and it says we've already been joined on. Yeah, so that we can't use the name again. Ibatago n'ime. You can remove the people, so can you please remove the M&M? I should remove what? M&M. Black Panther. M&M. Black Panther. Black Panther, yeah, basically. Next to Pete Cozy. What? No. Where's the M&M? It's gone. Oh. You're not and If you're not in, let me see your thumbs down. oh wait, never mind. If you're not in, if you're in, let me see thumbs up. What's your thumbs up? Thumbs up. Hey, someone. All right, we've got it. Mandy, you're not in. You want to play the bird game again? No, Chimamanda Ibatabe. I won't do it because I don't trust you. I'm joining. Okay. Onye ọbụla abatago. You accidentally pressed off. It was accidentally. Nah. Shima? Hey, why is the 2 count taken? Who took the 2 count? Okay. Ready? Yeah. Ademangwa. Wait, she's gonna do it anyways. I can sit the other end. What do you mean? So then also I need to do that. Right. Then actually sit here and don't stand there. trying. Oh, it's gold quest. I'm still up. About Igbo. Choose a choice. Double gold of what? It can never stole from me, bro. What's
I just go with 50%. How is even put into it? What is this? A chair, obviously. Who do you Bro! Oh, I get confused. Crossing. Oh, yes. What is your brother's name? Yeah. Yeah, because you're not bothering to do them. I'm trying. Ebeka is in no lucky. Yes. What? Let me have to try, please. Teacher. What is the name of your school? What is your father's name? What? You answered a question? Triple goals. Well, You now didn't say you wanted to take a test. What's I'm the telling name Mom of your later. friends? That's probably 50%. Okay. Okay, now it's repeating questions, so go to the bottom. Schools. What is this? Yeah. Bro, why do I keep getting blue? Bro. I don't know. You know What was she expecting? You wanna pick one? Then pick one. And there you go. You picked a bad one. Where's your family from? Don't hug it. You wanna pick a chess before I do? Yay! And you picked another bad one. Afoleki. Okay, I'm muted. Wait, yeah. No. What? Was that Katie's name? Oh? All complete. We are in 7th grade. Wait. What is the name of You guys are making me. Bro, actually, for real. My link. Hold You're on. only here to open up chests and not answer questions. I'm trying. Where are we? Oh, hey. Where are we? My sister. I knew you were gonna go with the A sort of thing.
to swap bars. You might get money. So he has gold. Ben. How dare you swap with me? Kedu Clash. Never swap. Stop. Like, bro. I'm taking from Wait, you. second. Stop. Guys, what's happening? Don't know. I think some people are losing. We're not losing. Oh no. I think some people are losing as well. That's us. What? It's us. Yes. We're second. Yay! Got first then. What? Yeah, second. Yeah. Okay. What have we got for this? Wow. What did we get? Who's the first person? 14th. What? I would have gotten more if you let me answer the damn question. Well, we tried our best, Bob. We tried our best. It's your question. You hold it to yourself because it's your So we tried our best. I'm gonna be best place, but I guess it's fine. Next time we're gonna be. At least I let you do questions and open up chats. Some people don't even let That's those what I'm going to now. Chima, wait. Can someone ask if we can do another one? Yeah, there are some. I You still have to allow press you. this. Let them do anything on it. Hey, They this do one. it all by themselves. Yeah, that's what you're doing. I won. No, I You really don't know anything. It's better than nothing. It's better than nothing, to be honest. Because of the gold. Oh my goodness. Oh my god, I know. Zero gold in that game, and then you get nothing. What are you doing with my belt? We voted Bob. We lost. No, we didn't. David. Ngwa kụọrụ n'onwe unu aka, kụọrụ n'onwe unu aka. And who's Eze Chima? Onye bụ Eze China? Onye bụ That's Eze China? Chima. Oh, nwanne Chinwe. Oh, nwanne nwoke Chinwe. Nwanne nwoke Chinwe. Nwanne Chinwe. Nwanne Chinwe, ngwa biko. Kpụdebe nso, nna. Kpụdebe nso. Bịa ka ị kọwara anyị. That's Chima from camp. Maka ihe anyị mụrụ n'ime bluket a bụ ịkọwa onwe anyị. Ihe a bụ one of the ihe izizi anyị mere, bụkwanụ almost ihe ikpeazụ anyị mere before anyị wee mechie. So anyị chọrọ ka nwanne Chinwe kọwara anyị onwe ya n'ụzọ pụrụ iche. Ị ga-agwa anyị ihe dịka ahịrịokwu 10 maka onwe gị, ka ọ ya abụ anyị na-agafe n'ụzọ anyị bụ Ezi China, anyị asị hey, onye a bụ Ezi China, nwanne Chinwe ekwu nọ. Ngwa gaa n'iru. Okay, off you go, Chima. It's your turn to talk 10 things about yourself in Igbo. Oh yeah, start. Afam. I don't know. Start from the beginning. Afam. Hey! So ije kpọọ gold, ị mara ihe ị na-ekpo. Hey, is disqualified. Mba, gold ga-anyị ewerukwa ya nye onye kwesịrị ekwesị. Ije ewelu gold anyị n'efu. Chima, speak Igbo. Mba. Ọya chim dị ụtọ. Ahambo Eze Chima. Okay, all right. Ngwa gaba n'iru. Second, Adam. Asim. Adam Oji. Yeah. 2, 3. Ahambo Ekuno.
Nwanne Chinwe. 5. Keep going. Good. Kọrọ ni aka. Eze China, iya aba na klaasị anyị. You should join us. Hey, where did my hat go? Gee ntị. Achọrọ m ịkpọpụta mmadụ ịtọ. Ke mmadụ ịtọ ya akọwala anyị onwe anyị taa. Mmadụ ịtọ ga-akọwala anyị onwe anyị. Mma akpọpụta mmadụ ịtọ n'ime akademi. Onye nke mbụ ga-abụ Chimdi Ụtọ Obed Okeke. Onye nke ịbụọ ga-abụ Chimamanda Ugoji. Onye nke ikpeazụ ga-abụ Sọmma Osi. Ngwa gaa n'iru. Gwa anyị ihe niile gwa anyị ihe ọbụla ịma maka onwe gị, ma ndị ezinụlọ gị o, ma akụkụ ahụ gị o, ma ụlọ klaasị, ihe niile anyị mekasịrị na klaasị. Ngwa bịa ka ịgwa ụwa ihe anyị na-amụ kamgbe n'ime Umuoma Igbo Academy. Ngwa Chimdi Ụtọ, ngwa. Let's move. N'ime Umuoma Igbo klaasị She literally said mine. Okay. Maybe it's N'ime Umuoma Igbo klaasị m mụtara Gwa anyị maka onwe gị, Chimdi Ụtọ. Gwa anyị maka onwe gị. Were ihe ndị ahụ niile ị mụtara gwa anyị maka onwe gị. O, ịghọta ihe m na-ekwu? Kọwara anyị onwe gị. Let's meet you. Introduce yourself. Gwa anyị ihe niile dị iche iche gbasara Chimdi Ụtọ Obed Okeke. Ngwa. Ndewonu, aha m bụ Chimdi Ụtọ. Adị m afọ 8. N'ime Umuoma Igbo klaasị m mụtara Chimdi Ụtọ, maybe I'm confusing you. I'm saying introduce yourself. The regular way you introduce yourself, how old you are, and every other thing. Don't make it complex, okay? Ndewonu, aha m bụ Chimdi Ụtọ. Adị m afọ 8. Ebi m na England. Abụ m onye mba ukwu. Okay. Ngwa. Ikwuchago? Ọ bụ na ikwuchago isi anyị ndewo. N'ime Umuoma Igbo klaasị m mụtara ezinụlọ na m mụtara nne bụ grandmother na nna bụ grandfather. Ndewo. Ndewo, ezigbo nwa. Ọ dị mma. Ngwa Mandi Ugoji, kọwara anyị onwe gị, gwa anyị ihe dị iche iche maka Mandi Ugoji. Gaga n'iru. Bụ Chimamanda Jessica Ugoji. Adị m afọ 11. Aha ụlọ akwụkwọ m bụ Thomas Viaduct Middle School.
aha nwanne m nwanyị bụ Cindy. Aha nwanne m nwoke bụ Kenny. Aha nna m bụ Francis Ozubike Ugoji. Aha nne m bụ Chinenye Ugoji. Abụ m onye Ekwulọbịa, Agụata Local Government, Anambra State, Nigeria. Ebee ka ị bi? Ị dị oji ka ị dị ọcha? Ebi m na Elkridge, Maryland, United States of America. Okay. No. Anọ m na klaasị nke isii. Ndewonu. Ndewo, biko kụpụrụnụ nwa ada aka. Kụpụrụnụ ya aka. Nwa makasịla akwụkwọ ihe dị egwu. Ọ dị mma. Sọmma Osi bụ one of my favorite students maka oge anyị bidoro ya bụ ije. Sọmma ịkpọ ya, ọ na-eme nwayọọ. Mana kịta geenụ ya ntị ka enu ka onu ya si ada. Sọmma ngwa. Ndewo. Aha m bụ Chibusoma. Adị m afọ 6. Abụ m onye Enugu steeti. Ebi m na London. Ana m klaasị 2. Chọwa ịgwa gị ihe ntawa na Umuoma Igbo Academy. Maiden, cohort. Mụtewa ihe gasawa ezinụlọ m na school na animals. Ha bụ tebụl oche, blackboard, deski, blue, nchicha ụlọ akụkụ nwa na klaasị. Nwanne nwoke, nwanne nwanyị, nne m, nna m bụ ndị ezinụlọ m. Animals bụ azụ, busu, nkịta na ihe. M chọwa ekele onye ndu anyị bụ Coach Noni. Busu bụ favorite word. Chukwu gọzie gị ọfụma. Ka emesịa. Chukwu gọzie gị ọfụma. Fantastic. Good. And you were cheating. Good. You're muted, ma. Yeah, we can't hear you, ma. Oh, sorry, so sorry. Anọ m na asị m ka anyị kene Sọmma ọgbanịla ọfụma. Thank you. Daalụ rinne Sọmma. Okay, over to Ebu MC. Daalụ Umuoma Igbo. Afụgo m ihe unu ga-emenwu, and afọ m na this semester abụrụ for waste. Unu mụta ife, unu mụta ka esi akọwa onwe gị ebe isi arọ n'ịdị ma ịdị ọcha ka ịdị oji. This is a very big milestone, and unu na-agbago, unu na-amụta more. Before you know it, unu na-asụ ka onye nkụzi unu.
Daalụ rinne. Daalụ Next rinne. up, m ga na-akpọ our matriarch, Okay. Dr. Ngozi Obinani. Akpọtara m ya ọfụma? Dr. Ngozi Obinani. Dr. Obinani nọ ebe a oge anyị bido. Anọ m ụbọchị anyị mere our induction and she was here. She encouraged us, prayed for us, nyawanye anyị the ushering into this academy. And with her spiritual backing, we've been moving forward with this academy. So position yeah in our academy abụrụ obele position. And today we are welcoming her again to pray for us and encourage us. So Dr. Binani, welcome. You have the floor. Hallelujah. Praise Hey, the Lord. Umuoma Igbo. Yes, Chukwu so. gọzielu m unu. Amen. Ụmụ ọmalịcha nwa Chineke kwọrọ aka wee kunye anyị. Yes, so. Amen. Ọ dịrọkwa ofele. Mba. Obi dị m ụtọ rinne ịfụ ka unu si aga n'iru. Na-asụpụlụnụ m Igbo. Hey! Obi na-asọ m mụlị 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 mụlị. Ndeewonu, ndeemenụ, daalụ n'ọlụ. Yes, so. Ee, ekenekwa m ndị nkụzi unu fa na-alụkwa ọlụ dị egwu. Chukwu gọzikwa unu ndị nkụzi, kochi anyị. Hey, ị na-emekwa ya nke mgbawa isi o. Ee, ka anyị si ekwu n'ọnụ Igbo. Chukwu gọzielu m unu. Amen. Mmaji ihe niile unu na-etinye n'ọlụ a Chineke ga-enye unu na ụmụ unu na di na nwunye unu na ezinụlọ unu na ọmụmụ unu generation from generation. Chukwu ga-agọzi unu n'ọlụ n'ụwa na anụgo. Yes, so. Unu na-ekwekwa amen. Amen. Because o nwere ife ọzọ m nwere inye unu abụ ngọzi Chukwu. Afa m bụkwa ngọzi. For me, you just have to stop time. Chukwu gọziri m ka m wee na-agọzi ndị ọzọ. Chukwu nyere m ogologo ndụ na arụ ike, ana m ekene ya. Etu akwa ka ọ ga-esi nye unu n'afa Jizọs. Amen. Hey, amarọ nke arụ dị m, ọ dị nka m gbabala unu egwu o. Ọ dị nka that is ọ na-asọ m lelelelele na-asọ m lelele na-asọ m lelele. Onye ma asụ Igbo na ụmụ ya asụba. So ndị nne na nna anyị daalụ n'ọlụ ka unu si wee na-akwanyere ụmụaka anyị ugwu n'ịnụ Igbo onụnwa. Chukwu ga-agọzi unu. Okay? And ife ọbụla ndị nkụzi na-akụzi na data academy, unu lụkwa n'ụlọ, unu a na-agbanyelụ ha ụkwụ ka ụmụaka wee na-akwụsị ike. Very soon fa na-ede akwụkwọ na asụsụ Igbo ka coach anyị si wee depụwaga akwụkwọ isii just like that. Ọ chịpụta ha ka onye mụrụ ụmụ ejima quinto sextuplets. Etu a ka unu ga-esi wee dekwa akwụkwọ nke unu na anụgo. Unu na-esikwa ọmalịcha ndị Igbo anwa. Unu a na-etinye na FedEx fa na-ebutelu m ka m na-eli. Ma abacha dị na ya, ma ofe nsala dị na ya. Kekwa nke ọzọ unu sigolo ọzọ. Abacha ekwugo m abacha na n'ofe onugbu dị na ya, nsala dị na ya, egusi dị na ya. Na na-esi ka arụ m wee na-esi ike, arụ agadi nwaanyị wee na-esi ike. Chukwu gọzielu m unu. I praise God for all your achievements, both teachers and students. I'm so delighted each time I see Umuoma Igbo on Facebook. I can never resist watching
ife unu na-eme ebe nke anwa. Chukwu gọzie unu. Thank you so much. Anyị ga na-aga n'iru. Igbo ga na-aga n'iru. O nwere onye ga-akwụsị anyị maka Chukwu kele anyị ma ife o ji kee anyị bụrụ ndị Igbo. Amen. Mapụsienu Chukwu aka ike, unu arapụkwa na Chukwu. God bless you. Ogwusikwa ife nwere ikwu. Congratulations. God bless you. Daalụ rinne. More grace. Amala Chukwu na-edu anyị. Daalụ mama nnukwu. Daalụ mama nnukwu. Chukwu gọzielu m unu. Daalụ. Ụmụ Igbo kwenu. Ụmụ Igbo kwenu. Ụmụ Igbo kwenu. Ụmụ Igbo kwezuenu. Kụalụ n'onwe n'aka. Kụalụ n'onwe n'aka. Mommy, daalụ rinne for the encouragement. Daalụ nne m, o bụ sọ mma. Thank you. Okay. You can guess what we are doing next. This is the ultimate moment. If I back all for oge erugo. Kedu ndị na-graduate taa? Kedu fanya emoji? Today, ka award you your certificate asambodo of graduation. Hallelujah. Asambodo of pass out. That's another English. Onye ga-azọpụta asambodo of gini. Iba class nke ọzọ. Okay. So, onye mkpọrọ afịa ọza. Can share screen. Like I said earlier, I went onto technical difficulties. Our social media manager. Enyere certificate niile mana I send there to everybody's email. Unu ye nweta certificate mana I akpa afa ndị n'ebe nye ha their certificates. The first person I nwere ebe a bụ Osinachi chekwa. Osinachi David Okolo. Osinachi David Okolo kere ebe ị nọ. Pụta ka ifo gị. Abụghị n'ebe a za afa gị. Osinachi David Okolo. Osinachi ọ n'ebe a? Okay. Oweniga Akia. On behalf of our coach, I am presenting the certificate of graduation for successfully completing the Umuoma Igbo early beginner class level, held from September 7 to December 7, 2025. This demonstrates exceptional commitment to learning the Igbo language, community, culture, and values. So, Osinachi David Okolo, well done, email. Now you can move over to the next class. Ana akụkwa aka ebe a, kụba n'aka. Osinachi ndewo. The next person bụ Munachimso Godswill Peter. I'm presenting the certificate on behalf of Coach Noni, Certificate of Graduation, for successfully completing the Umuoma Igbo Early Beginner Class 2025. Kubalo no Munachisomaka. Well done, well done. Munachisoke ebe no raise ya aka gị ka ifo gị. Amunachisokwula okwu kịta. Okay, Oweniga Akia. Well done, Umuoma. The next person will Muna Chisom, or the same person go one there.
Okay. Masichuku Precious Peter. On behalf of Coach Noni, I am presenting this certificate of graduation for successfully completing the Umuoma Igbo Early Beginner class. Everybody, biko kobalo no Masichuku aka. A na-akụkwa aka ebe a ọmụrụ unu kụba n'aka na ọ dịrọ ofele ọ dịrọkwa n'izi. How many months ka eme class a? 4 months. 4 months ịmụ Igbo for 4 months ọ dịkwa n'izi. Kụbalụ na ya aka, kụbalụ na ya aka, kụbalụ na ya aka. Okay. Eliana Patrick Azodo ọ nọ ebe a? Eliana nọ ebe a, kedu ebe ị nọ? Weni aka gị. Onye anọla ebe a njide certificate ya o. Kedu ebe ọ nọ? Weni aka gị ma ọ mutuo onwe gị. I'm here, Mom. Okay. Eliana, I am presenting this certificate of graduation for successfully completing the Umuoma Igbo Early Beginner Level class. Congratulations. Ana akwụkwọ aka ebe a kwọọlụ na Eliana aka. You got one. Wait, what? I don't have right here. That? Okay. Over to Ethan Patrick Azodo. Kedebi no Winiaka. I'm here, Mom. Okay. Ethan, I am presenting the certificate of graduation for successfully completing the Umuoma Igbo Early Beginner Level class. Congratulations. Kubaka, kubaka, kubaka. Dalu Ethan. Then over to Ariel Donald. I am presenting the certificate of graduation to you for successfully completing the Umuoma Igbo Early Beginner class held from September 7th to December 7th, 2025. Congratulations. Kwalunu Ariel aka. Dalu Ariel. The remaining people mana unu ye receive your certificate in your mailbox, so expect it. Even na man display your certificate here, but you have worked hard and I recognize you. The first person wherever Dabelu Chukwani Ebo. Dabelu Chukwani Ebo, well done. Kedebino. Weni aka gị ma ọ mutu ogwe anyị na-ebe a. Ndewo. Ndewo Dabelu Chukwu. I like him style Dabelu. Bido kịta gabazie biko onye mkpọrọ afa ya ọ mutu ogwe anyị ndewo ka anyị maa na ị na-ebe a. Okay? Congratulations Dabelu Chukwu. The next person, Chimdi Ụtọ Obed Okeke. Kedu ebe ị nọ? I'm here. Ndewo gwana anyị na ị na-ebe a n'Igbo. Anọ m ebe a. Adị m ebe a. Anọ m ebe a. Chimdi Ụtọ, congratulations on your graduation. The next person bụ Chimbusomma. Kedu ebe Chimbusomma nọ? Summer, say you're here. Say you're here. Anọ m ebe a. Okay. Congratulations, Chimbusomma Obedo KK, on your graduation. The next person is Chinemerem David Iwuchukwu. Chinemelum Kedebino. Nekwunya n'Igbo, Kedebino. Anọ m ebe. Adọ ebe. Anọ m ebe a. Neva, daalụ rinne. Ebe.
Never. No. Congratulations on your graduation. The next person bụ Ebubechi Miguel Egbulefu. Kedu ebe Ebubechi nọ? Ebubechi n'ebe a? Ọ nọlị ya? Agafekwa m gị. Kedu ebe ị nọ? Well, ka anyị na-eche Ebubechi ka ọ zaa mma amafia gaa to Munachimso Ellen Egbulefi. Ama mana akpọta afa nna gị a mana gbagharanụ m. Ha nọrọ ebe a, family of Egbulefi. Egbulefu. Unu anọrọ ebe a, okay. Akpọgo m Mmasị Chukwu kpọọ Munachimso. Somebi. Kedu ebe Somebi nọ? Akụdị n'obi. Somebi akụdị n'obi ọ n'ebe a? Dube m akụdị n'obi nkọ. And the last person is Soma akụdị n'obi. Ndị be akụdị n'obi anọrọ ebe a? Okay, so gbadoro. Congratulations to everybody that has graduated today. But the next thing on our section and on our agenda, I get special awards of recognition. And mmenye the honor to onye kam ikpọpụta ndị a. Okay, so I'm calling on Mrs. Clara Donald to do this justice. Makanka Kalem. So many over to Onye Kalem. Because Mrs. Clara Donald, you have the platform. Take us there. Mrs. Clara Donald, may wepụtelu gị the special awards on screen so that I am answering nne. Ọ dị ka ọ na-enwe obele technical difficulties. Ka anyị na-akpọ ya Umuoma Igbo, ka unu mee, unu na-emekwa enjoy your graduation. Anyị kwesịkwara na ị na-eli oriri na-aṅụ ọṅụṅụ na graduation a. Kedu ihe mee na abacha adịrị ebe a? Nkwobi adịrọ. Ka ihe unu si bụ unu taa bụ ụbọchị ụka, kedu ihe unu si? Osikapa. Onye agwụkwana m osikapa. Osikapa Sunday medicine. Biko ihe nchọ ịnụ bụ abacha, nkwobi, ofe onugbu na nkwobi. Na isi ewu. Hey, chim, achọrọ m ịnachie Nigeria kịta. Onwe na-anachie Nigeria this year. Onwe na-aga ịgba Christmas na Nigeria. Onwe ndị na-eme travel. Anyị ncha bụ ala bụ otu. Okay, nsogbu adịrọ. Mrs. Clara Donald just bata kịta. So, many 1 or 2 minutes ka ọ mesaparo. Mana Mrs. Clara Donald, I just nyechepo certificate of graduation to our graduands. I went to check inyela aka nye special awards to the special graduates amongst us.
Mwa bihenye the normal certificate of graduation. Man, I say na the next certification bo onye kalila anyị ka anyị ga-enye the honor. So Nyakaiji now more on you to do the honor of presenting the special awards to this special students. Metine their names on screen so that you can give the awards. Thank you, thank you, thank you. You have the floor. Thank you. Dalu rinne. Umuoma Igbo kweni. Umuoma Igbo kwezuonu. Obi dị m ụtọ ịnọ na graduation nke taa. Unu niile emego ọfụma, unu niile emego ọfụma. Daalụnụ. Welcome to the graduation taa. I nwere special awards for Ariel Donald. Congratulations, Ariel. Una na-akụkwa aka, kọọlụnụ ya aka, kọọlụnụ ya aka. Kọọlụnụ ya aka, ọ dịrị izi. Congratulations, Ariel. Ariel's getting a certificate. Yes, definitely. Hey. So onye ọzọ nwe special award taa bụ before I move on to the next award. Achọrọ m ikwu maka Ariel. Ariel is one of the best progress award. In fact, our outstanding progress award goes to Ariel. Achọrọ m ka nkwa ọnụ na Ariel, when we started, it was looking very vague to her. And why I celebrate her, exceptionally, Bona. Ariel Bia from a background of mixed language home. Mana, she defiled all odds. Now, Bamborinne, always eager to learn. I'd been a class in Bible. I don't know. Or what is this? But with time, from saying that, Ariel grew into a confident learner. Wow. And committed to idine wete homework here. Obugodi na omechari that izuka o ya agba mbọ wee submit kwa ya bụ ọrụ ya. And today we want to celebrate her. Her growth is truly inspiring. So n'obi anwụli ka iji enye ya bụ award. Ariel imela ọfụma, daalụ rinne. Nke nwa bụ nwa mbọ Umuoma Igbo. Biko kọọrọ aka. Hello. God bless you, Ariel. Onye ọzọ nwe special award taa bụ Chimbusomma Divine Okolo. Kọọlụnụ ya aka, kọọlụnụ ya aka, kọọlụnụ ya aka. Chimbusomma inia. Chimbusomma nọkwa ebe a. Chimbusomma onia. Congratulations, Chimbusomma. Daalụ, imela ọfụma. Daalụ. Daalụ. Onye ọzọ nwe special award taa bụ Chinemerem David Iwuchukwu. Kụọlụnụ ya aka.
Kọọlụnụ ya aka. Chinemerem mele ọfụma. Congratulations, Chinemerem. Daalụ. Congratulations. Daalụ. It's coming to my notice that Chinemerem bụ overall best na class. A na-akụkwa aka ebe a. Biko kụpụ n'aka. Kụ n'aka. Chinemerem, congratulations. Gọzie gị o. Okay, anyị na-abịa towards the end of this our program, but I have to call our coach to give us her closing remark after closing remark, then parents I play their testimonials so that they will also tell us firsthand ya ga-akpọ the parents' life since they are here. They should tell us how their words have improved over these 4 months. Over to you, Coach Noni. Okay, there, Menu, Rinne. I don't want us to stretch beyond this point. We've all done very well. Thank you so much. Everybody has a certificate. Sorry, we couldn't upload the fancha. So, onye ọbụla ga-enweta certificate ya. Ụfọdụ n'ime anyị ga-continue n'ebe anyị kwụsị wee na build on the foundation anyị legolo already. So thank you, ndị nne na nna, for believing in Umuoma Igbo Academy and giving us the privilege to mentor these young ones to the next level. Daalụ rinne. Ndewonu. God bless you. Thank you so much, Mommy Chinwe, Mommy Ariel, Mommy. I'm seeing a lot of you here. God bless you. Thank you so much for bringing yourself and everyone to this awesome gathering. Ana m ekene unu rinne. Achọrọ m ka anyị ga-continue the program even within the December month, not actively, but we'll bring out some things here and there for them to continue, and other things I were in store while we engage them by January. So you will give me a few minutes of your time. I mechara nke a ka mụ na ndị nne na nna nọ for few minutes. I wee nwee ike were abụọ Umuoma Igbo Academy for the semester and for the year. Ndewonu. So ọ ka anyị sezie picture and nwee ike wee mechie ya bụ meeting. So onye ọbụla gbanye kamera ka anyị see virtual picture, then anyị enwezie meeting ndị nne na nna. Daalụ. MC ngwa na-esekwa. Okay, onye ọbụla si cheese. I was taking the pizza. Cheese. Say Umuoma Igbo. Umuoma Igbo. Ka mmụta Igbo. Peace. Umuoma Igbo. Umuoma Igbo. Umuoma Igbo. Umuoma Igbo. Umuoma Igbo. Ka mmụta Igbo jezu mba niile. Ka mmụta Igbo jezu mba niile. Ọ dị mma. Demenụ. Ekene dịrị our matriarch. Dr. Ozobinanu, daalụ rinne. Daalụ nụ, ana m echekwa asambodo nke m o. Daalụ rinne. Okay, children, Kemesia. Please, parents, we'll just stay back and Kemesia no. review meeting. All right. Nọdụ nọ mma mma. Kemesia no. Jekpọ
Mommy. Malụnụ gbaa Christmas. Hi. Daalụ. Okay. Yeah, Bye. Gwaje Bye. kpọọ nne na nna unu biko ka anyị mee obere meeting. Why did someone like teeth? Why did someone like teeth and like teeth? Okay, thank you. Okay. Ọ dị mma. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezuenu. Good, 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 good. Unu na-afụ screen m? It's time for bed. Unu na-afụ screen m? Mba. Okay. This, I don't know. Let me see. 1 minute. I wanted to do this PowerPoint. Okay. To do my okay. Unu na-afụ screen m? Anyị na-afụ ya. Okay. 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 Daalụnụ, daalụnụ. Onye isi, ọgụgụ, ekene m unu. Daalụ rinne. Ana m ekene. Thank you very much. Daalụ rinne. Biko, m ga-run this thing immediately. Or just ka anyị gwa unu ka anyị si wee gaa in the last 13 weeks of handling the children. So the whole idea is for us to be able to hand over our identity to our children so that they are not confused about who they are, even though most of them are residents abroad, so that they don't have any confusion. Even as the world is confusing itself, they won't confuse our children. Ka ha malụ ihe mere anyị ji bụrụ ndị Igbo, ihe eji akpọ anyị ndị Igbo. Ka ha malụ na anyị bụ ndị na-agba mbọ, ndị Chukwu fụrụ n'anya n'ụzọ pụrụ iche. So the whole idea is to get these children to have that same mindset. According to Chimamanda, he said culture does not make the people, it's the people that make the culture. So me and you have decided that we will hand over this legacy to our children so that in their own time, their own children will not be lost on what it is that we know as children. Anywa, like I said in my opening remark, Anywa, we grew up with ebe a na-asụ Igbo. Maybe I grew up, I jee n'afịa na-asụ Igbo, ije na ụlọ ụka a na-asụ Igbo, mana kịta ụmụazị enwerozi this liberty. So it's our obligation to make sure that our language doesn't get lost on them. So our mission actually is to build confidence, to nurture their identity, and to make Igbo fun. Igbo fiatụlụ obele arụ, but
enwere ka esi communicate na language ụmụazị ọ na-edo ha anya ha na-aghọta ya. So the whole idea is to give them a sense of belonging, help them to connect to their roots, and let families, shape their cultural intelligence. So in just few weeks, we're able to get them to introduce themselves, make simple sentences, talk about their parts of the body, and you got them involved in expressive communication through the newscasting club. So some of them develop all that zeal, and it has really helped them. And one of the things we mustn't forget is that onye ụmụazị anya ọ bụ na ya akọwara ọlụ ha about asụsụ anya anụwa Chinua Achebe si onye amara ebe mmiri si mabịa mma ebe o si wee kwụsị ya. So our language is our own trade to help our children know who they are. So because identity is not rooted, it's not by accident, it's something that we have to intentionally do. So our academy is curated in such a way that the system helps them in an immersive way. So we use the 4 pillars of learning: language, writing, speaking, listening, and reading. And in that way, they get enculturated into the system. So that's why we are here, to provide that guidance, to provide that structure. And some of us, I just want to know, for the name I can struggle kwa, because ụmụazị I mecha ihe anụ ajekwa n'ụlọ aka na-asụ oyibo, but I solu n'ihe a na-eme wee na-enye aka wee na-agaidi ha. Ifu na nke anyị na-eme na klaasị anyị mecha abịa n'ụlọ na-eme, mana etu anyị bidogo nya bụ nke ka mkpa. Ọ ebido bụ isi. Now that anyị ebidogo, anyị agba mbọ ka ihe ndị anụ anyị mere ghara ịna anyị n'iyi. So biko anyị ga-agba mbọ, especially with continue ya bụ lesson, because ọ bụrụ 13 weeks anụwa ka ụmụazị anyị ji wee mata, mana otu anyị curate go their curiosity, ọ dị mkpa that we water it down site na continue kwa. So we need to continue bringing this up to them. So anyị ga-agbatu nwa break ka ha gbaa ekeresimesi ha ọfụma. Then by January, anyị ebidokwa. And based on feedback I nweta from oral classes oral exams I mecha, I fụ na ịgbajie mkpịsị 3 months a ọ dị agbanye ya bụ mgbọrọgwụ ọfụma. So I chọ ka I mee this cohort ka ọ bụrụ 6 months, and in that 6 months I ga-afụ ihe dị iche ga-adị. Mana ihe anyị na-ayọ bụ ka ụmụazị anyị ghara ịdị na-ahapụ ya, ka ahapụ ha, ka a ghara ịhapụ ihe anyị mụ. Agba m mbọ sị ha weta notebook, so ha nwere ihe ndị ha de. Anyị nọ n'ime ebe a, biko ụbọchị ha kunye ụlọ ụtụtụ, nyelụnụ ha aka sụọlụ ha Igbo, ụnụ asụsụ na-alụ ha oyibo, ka ihe anyị mụrụ yala ịnalụ ha n'iyi. So the program I ga-adịkwa na-enwe, we'll be having our weekly Igbo classes. This time around, I get divide ha into 2. Ụfọdụ n'ime ha banye advanced, early advanced, based on etu ha si wee ghọta ya bụ asụsụ. Ụfọdụ ga-emegharịkwa nke anyị melụ kịta. Mana the whole idea is that they will all be in separated classes according to their ages, so that we would get to them, especially with the younger ones. I wee nwee ike wee meetie ha ebe ha ya aka ghọta ya bụ asụsụ. So I ga-agba mbọ na-enyelụ ha daily voice notes, ebe a ka ha ya adị na-ege ntị to improve their listening. Then ha ga-adị na-ede ihe odide to work on their writing. Then ihe ọgụgụ anyị esikwa n'ime akwụkwọ Umuoma Igbo anyị wee na-agụ ihe ọgụgụ dị iche iche. Na that ihe ọgụgụ ka ha enwe ike wee na-afụ, na-ede, ma na-ekwu ya bụ okwu. And ha na-emezi their own homework or turn in their task for the day, ha ga-asụ ya bụ asụsụ. So with that 4 prong approach, we believe that ihe dị iche ga-adị
mana nke ka mkpa bụ ịdị consistent. And anyị adị na-eme different cultural activities, our cooking practicals, our expressive models go through the newscasting to help them to be aware and to get them to be bold, on speaking on stages. I got incorporate storytelling and monthly progress checks. This is where the real transformation happens, when they are able to assimilate ha kụzilụ ha, when we can express ya without it ụjọ. Ama m n'ụnụ fụcha ka ha si wee mee n'ụbọchị nke taa. So a na-azị biko tata ka anyị na-achọ ịkwụsị our final early bird, and Umuoma Igbo no already nwee extra discount for being an alumni already. So anyị na-asị biko ka onye ọbụla gbaa mbọ secure their slots before chi a na-efo, maka we've put out this notice all this while, and we also gave 10% extra out for our children already. There's a 30% discount, but every Umuoma alumni has a 40% discount. So biko ka anyị gbaa mbọ tinye ha n'ime academy ka ha ghara iluzu ihe anyị mụtago n'ime the academy. Daalụnụ rinne. Thank you for choosing Umuoma Igbo Academy. We are bringing intentional parenting into our curriculum, whereby we get our children to interact with their parents in their local languages. So ihe a niile bụcha ihe anyị tinye to make Umuoma Igbo very unique. Biko ka nke a ihe dị anyị n'aka ghara ifunarị anyị, ka ụmụ anyị ghara ifunarị anyị, maka ejili ụtụtụ chụba iwe ojii, anyị ga-achụtakwa ya bụ ihe. Ndewonu. Daalụnụ. Ndewo. Ọ bụ na enwe onye nwe ajụjụ, nwee ihe ọ ga-ekwu, we are all ears. Daalụnụ. Biko, afọ m bụ Ugochukwu Okeke. Obi bụ m aṅụrị, ezigbote aṅụrị, obi m ụtọ n'ụbọchị taa, maka na asụsụ anyị, ọ bụrụ na akpachara anya n'asụsụ anyị, ma na ya bụ ife ga-eli mpeli. Nwere ohere a na-ekenye onye nkụzi Coach Noni maka oge ọ wepụtara ntinye na program a. Ọ dịrị izi ụmụaka ịsụ asụsụ anyị na mba, maka na environment enyere aka eje n'ụlọ akwụkwọ ndị ya na fa na-emekọ ada asụ ifefa na-asụ, and everything. So mana ị na-anya afụ ọlụ daalụ anyị nne na nna, ndị nkụzi emegwo nke ha nwere ike. My word to everybody, onye ọbụla jisi ike ya wụlụ oseti gwekwe, maka na onwere onye ga-emela anyị ya until anyị etinye effort n'ime the thing. So ana m encourage onye ọbụla, na encourage kwa onwe m, maka na ịsụlụ ụmụaka anyị ọ bụ na adịrị intentional about that, o nyere nsogbu. Mgbe nwa na ba achọ ịgbawa nkịta ọhụrụ ihe ba chọrọ fenye achọrọ ya, ọ na-agaba arụ, is too much problem. Ịghọtagbo? So ife ọbụla a ga-akọ ka ghara ikwute ịsụ Igbo, good luck, they will be very happy. Mana esiche sụrụ Igbo ma na ịchọgbu okwu, mana okwu ahụ ka anyị na-achọ, maka okwu ịchọ okwu ahụ ka anyị eji chọta ya ire. So my word to every parent bụ ka anyị jisi n'ike, ka m si ama na-eji eme nke gbọwụ
mfụta nsị gị na m na-akwa na-anụzigbo oyibo ga-ewekwe n'iwe onye ahụ na okwu adagharịa maka na that's the only way from ibe m gwụrụ o wee sị ọ naghachi azụ nọcha nke ebe mma gwa nwoke okunye ọbịa ọsịmoke how do we say I am this one ịsụọrịa anya ọsụọ ọnya bụ na ihe a na-ekwu enwebe isi so it's a lot of work honestly ahapụ anyị parents I will say that the easiest thing to do is to even swallow oyibo onye ọbụla na-ezu ike mana at the end of the day ọkwa anyị ga-elose ụmụnne m so my word bụ onye ọbụla jisi ike nnukwu ọlụ ka anyị nọ na ya welukwa ohere a na-ekene onye nkụzi coach Noni na time ya and the thought to ịga na this whole process na-encourage ya jisi ike onye asị ya jide ka o ji na-eme ọfụma parents okwu ibe m na-agwa ha onye jechara na-abata be m dobe oyibo n'ọnụ ụzọ dobe na dọ ijikwe na-abata hia bife mara ya akụkọ ihe asụkwa ya bụ geghị ntị ọkwa nsisi dobe oyibo masị m ya we kept it at the door tụkwazie nye a na-asụ ụlọ oyibo mana ọ na-awa ọkụ ọzọ na-awa ọkụkwa ndị nne na nna ụnụ na-ege m ntị ọzọ na-awa ọkụ nna akọla unu esprit anwe mgbe nshibaba ji mụọ ka esi agụ abịa ịdị Igbo na onye gụta ha na-egorie bicycle okwu wee gwu ụmụazị wee baa na katunu ha fụrụ ya na-aji enene ndị ibedolm abaluo anọlana na-amụ na-esi ọnwụ maka ihe so onwe iri ihe enyebe to encourage them gaba wee mụta one or two things it's very helpful ị ga-afụ ha agbawa mbọ tinye uche ka ha wee mụta asụsụ anyị biko ka m ghara iri oge onye ọbụla daalụ nri nne and thank you so much onye nkụzi anyị coach Noni daalụ rinne daalụ nnukwu ọga anyị ekene gị kenesie gị ike daalụ rinne ndewo trik ga na work well ọ ka isi wee bido jisi ike daalụ sọ obi dị m aṅụrị tata ihe dị iche dịkwa dị iche erika ka m kwukwe n'ọzọ maka ihe dị iche bụ na ihe nghọtara na ndị nnukwu bịa improve ndị na-esu ya na-enye nsogbu mgbe jecha ọrụ batara gbande n'ọnụ ụzọ nke obere nye na-esote nke etiti nke mbụ wee sị m sụba ama Igbo na dọj shia joke shia chekwelu mụ ka ị na-asụrụ Igbo kedụzi ọchịbụ na ahụ ọkpọ ahụ ya gwa m onye ebe ọnwụ chịbụ na ya wụ onye be ọkọgidebe nshi achekwela ọkwa gị a na-ayọ biko ka a sụọ Igbo bịaji na dọ kwụrụ nshi a na okwu enwuru ọkụnụ kedụzi onye kụzielu gị ọsị m nọibe akụzi na klaasị nshi ọhụrụ nọibe nna ayọ gị mebe since so is a lot when onwe ndị achọrọ ya achọrọ ọ na-agafe arụ ọ na-agafe arụ because kama ya asị something ọmụọ ya communicate easily isikwaje eji esoro ya n'Igbo it's a lot of stress so they don't even mana anyị wụ parents ga-emenwe ife a enye aka like now akụzichagolo ife niile akụzi alụfa everything comes back to us I decide anaghị na-asụ ofe Igbo ọya wụ na ọya awọ ọ dịghị izi ịsụ Igbo onwe mgbe nyọba nwunye m si anya biko nọgide ndezi ana m ede posta ndị mmadụ na-aja ebe mmadụ na toilet mmadụ ọkwaso Igbo ka anyị na-asụ anyị bụ ndị Igbo a na-ayọ ka asụrụ Igbo ka e wee mara ibe ọbụla ya echeta nwunye m kweta m o were ibe ọ na-edefụta ode iko ọmado na wọlụ ode efere ọmado na wọlụ ode ngazi ọmado jikọcha anya everywhere mmadụ ụzọ ịmagbo ọ na-awụ ọkụ because now
bifo ịmali onye amụta nke a si na ya amụtago ngazi na ya amụtago nke ọsị nke ya like that. So it's a lot of work for the whole parents. I encourage everybody. Other reason is, other reason at all. But by special grace of God, I am one I'm well. Thank you, sir. Daalụ rinne. Daalụ. Biko, onye ọzọ nwere okwu. Onye ọzọ nwere okwu. Nwere onye ọzọ nwere okwu. Nwere onye ọzọ ga-ekene ekene. So that we can round up. Onye nwere ajụjụ. Nwere onye nwere ajụjụ. Nwere nwere ekene. Nwere onye nwere ife ọ ga-ekwu tupu anyị wee gbasaa. Daalụ, daalụ ma, daalụ rinne. Thank you so much. Mommy Muna, Mommy Feso, daalụ rinne. Mommy Muna and Mommy Masi, daalụ rinne. Ekene m unu. Thank you for your support. Mommy Soma and Osi, daalụ rinne. Thank you for being intentional and joining with us all this while. I'm hoping that we'll all see them in January. Please let them join our Interco Club from bi-weekly. I'll provide them some tasks to be doing to engage them so that they don't lose what they've learned already. So at this point, we don't have anything to contribute. We can just round off for the year. I also know happy Christmas in advance and a very great new year ahead. Merry Christmas, Coach Noni. Oh, Mommy Ariel, I didn't know you were here. Okay, thank you so much. Also, Merry Christmas. Wanu, kemesianu. Konye Jesu ike. It's been a long day. Kemesia, Coach. Kemesia, Coach Noni. Kemesia, Coach Noni. Thank you. Dalu. Thank you. Nwa m Chukwu gọzie gị too. Yeah. Kemesia, Soma, kemesia. She know your teacher. She's your coach. To me? How do you know it's me?